ndị be anyị bịakwanụ ka unu nụrụ na pastọ ndị Redeem Church ewerugokwa n'aka ya wee gbuo onwe ya. Unu ya da ajụzi kedu ka pastọ si gbuo onwe ya, ọ ṅụrụ tụsasịa ka ọ kwụrụ ụdọ. Wee na-akọwa na pastọ ji mma wee bepụ onwe ya opi akpịrị, bee onwe ya na akpịrị. Bịakwanụ ka unu nụrụ ka o si wee mee na ife nwunye pastọ mezi ka ndị mmadụ na-ajụ na ya bụ nwaanyị ọtara akwụkwọ ka ezie dị. Wee na-akọwa na ife anụnwa na-eme na Lagos steeti n'omelu on Saturday bụ 21st of March 2026 n'ọkwa ebe 8 nke ụtụtụ ka ya bụ njinji nọ wee na-eji na ndị nebe akwadochagokwa teta ụla. Onye ọbụla na-achọ ka o jebe na biznes ebe ọ na-azụkwa n'afịa. N'ọkwa ya ka anọzi second son pastọ wee pụta wee na-akụrụ nebofe aka na-asị nebo na ya mepee ụzọ. And a na-akọwa na ya bụ nebo ọ na-akụla aka na ọ bụkwa na onye chọọchị memba n'ụlọ ụka fa. Na pastọ anụnwa ka jepụkwara mountain last week na o si na mountain wee nata. N'okwu ya ka nebofa nọzi wee mepee ụzọ wee na-ajụ nwa pastọ na ya kedu ife ọ na-akụla aka n'ụzọ fa na o nwere ife ọ bụ. Nwa pastọ wee sị na ọ na-achọ mama fa, ya bụ onye chọọchị memba fa wee gwa ya na mama fa anọghị ebe a. N'okwu ebe fa nọzi witi nwa pastọ na-ajụzi ife ka fa nọzi ka otu onye kemisti gbabatalụ n'esteti fa anụnwa, nwoke na-ele ọgwụ n'ilo, na-asị kedu ka mmadụ ya esi were aka ya gbuo onwe ya, kedu ka mmadụ ya esi were mma gbuo onwe ya. N'ọkwọ mgbe a ka ndị bigasị na ya dị anọ wee na-asị kedụkwa nke mmadụ igbu onwe ya. Adị na nwa pastọ bịara ịchọkwanụ mama fa na ọ gwaghọfa ife ọ na-achọrọ mama fa na ọ gwa akwanụfe ife merụ na befa. Ya bụ nwa pastọ bụ nke unu furu iyi akwa green n'enu, ya bụ second son pastọ. N'ọkwọ mgbe a ka ndị nebo niile nọzi wee gbapụta n'ilo na-etizi mkpu na-asị kedu ife kedu onye gburu onwe ya. O wee bụ na pastọ ka a na-akọwarị na o werugo mma wee bepụ onwe ya opi akpịrị. Onye ọbụla wee gbarụ wee gbaba n'ịmụ na pastọ fa. Ma etinye nkwenye bụ ife onyonyo maka ndị nwe ihu akwụkwọ. O wee bụ na pastọ ebepụgori onwe ya opi akpịrị, ọbara wee ju ebe niile. Nya akpịrị ya na-atụ kwem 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 kwem. Ọ ka na-ekukwa ụmụ ọnwụbekwa ọkwa ntu a ka esi wee jekpọ moto ka e buru pastọ gbaba n'ụlọ ọgwụ ka ama na ya zọta ya ndụ. Nwekwa na ife mmadụ anyị afụkwana. Ndị nebo wee na-ajụzi nwa pastọ na ya kedu ife mere nya ka ọlụfa ka nya bụ ife si wee mee. Nwa pastọ si na papa fa tetara ụla n'otu ahụ wee taa akwa takwa anụ pọpọ wee na-echezi ka fa hapụkwa anụ. N'ọkwa anyanwa ka papa fa bazie n'ime ụlọ fa nwa nọrụzie n'ilo na-eche papa fa ka ọ pụta ka fa jebekwa n'ebe fa na-eje. Ọ dị ka fa chọrọ ije na chọọchị fa n'ụtụtụ mgbesi ahụ. N'ọkwa ya ka fa nọzi n'ilo na-eche papa fa ka ọ kwadozie pụta n'ilo na fa afụghọ papa fa. Mama fa wee tịfa na fa baa n'ime ụlọ ka fa mmalụ n'ife jikwanụ papa fa ịpụta na taịnụ fa ya eji wee jebe n'ụlọ ụka n'orugokwa anụ. Ụmụ ya eruzie na-akụ aka n'ụzọ na papa fa azaghị ọfa fa na-akpọ papa fa na ya pụtazie na-echi ya na papa fa ekwughị okwu. Nọ mgbe a ka fa nọzi wee meghee ụzọ wee na-eneti papa fa. Ọ bụ na o ji mma n'aka na o werugwa anya bụ mma wee bepụ onwe ya opi akpịrị. N'ọkwa ebe a ka fa nọzi wee narị anya bụ mma wee debe na nkọ. According to ndị nebo fa wee sị na ife a na-eme mmadụ ka o kwuo okwu, nya akpịrị anụnwa mmadụ ji kwuo okwu na pastọ ebepụgori eri ebepụ na ọ bụrụ na ebuje pastọ n'ụlọ ọgwụ na ama akwụkwọ ka a ya esi wee kwanya bụ ife wee zọta ya ndụ. Na nke ahụ na pastọ bepụrụ ya ncha ncha, mana ke ka mmadụ ya esi benwe onwe ya ụdịka mma anụnwa. Ọdọkwa nke ọdụ pọsibụl ole esizikwa na onwe spirit ya na pastọ na-anụ ọgụ. Unu mana ike ọ bụ na o nwere ajọ mmụọ fa chụpụrụ na bụ ajọ mmụọ na-etogharị ya ka ọ na-abụ na o nwere onye ọzọ bata gbuo pastọ ama akwụkwọ maka ama akwụkwọ ka mmadụ ya esi were mma gbuo onwe ya ka ọ na-abụ na o nwere okwu agwụ na-enye nsogbu na be pastọ fa. Unu makwa na ụfọdụ ndị a na-alụkarị ọrụ pastọ nọọ ndị agwụ na-enye nsogbu na befa, maọbụ na o nwere mmụọ na-akpa ike na befa, maọbụ na o nwere agwụ fa ya efe fa jụ na fa ya efe ya ka fa werekwa n'usoro ụka wee na-efe nya bụ ife ike nya bụ ife a na-enye nsogbu. Ka ọ na-abụ na nya na befa nya ndị gboo gbutere mmadụ egbute na ike na ọ na-abụ onye gbagota na eji abịafa were ya. Unu mana ụdị ndị a na-agbabakarị n'ime Chineke wee na-azọ onwe fa ndụ maka ama akwụkwọ na pastọ ji anya ya wee menya bụ ife. Ka ọ na-abụ na pastọ ṅụrụ mkpụrụ mmiri wee welu nwa aka ya welu mma wee bepụ onwe ya opi akpịrị. Ama akwụkwọ nu ma lejediri ife mfụkwa ka nna akọrọ unu ka o si wee mee na aghọta akwụkwọ nka mmadụ ya eti wee were aka ya wee welu mma aka izizi elohie wee bee onwe ya na akpịrị. Ebe ụfọdụ na-asị na si nyokwa ndị nebofe nyokwa ma nwunye ya bụ pastọ ka amara ife gbukwanụ ya bụ pastọ. Wee na-akọwa mba otu nebofa na ọfụrụ pastọ n'abalị mbọsị Satọde ahụ ife amenya n'abalị Fraịde ya na pastọ wee na-akọ akụkọ. Pastọ na-agwa ya na o mechagokwanụ 40 days fasting and prayer ọ na-eme
na anya bụ fasting and prayer n'obigo na ya mmadụ na o teta n'ụtụtụ mbọsị Satọde na ọ ya afụkwanụ ya bụ pastọ. Nwaanyị anụnwa unu na-afụ kịta akụ akpa wee na-agagharị na nkomoto a ọnyanwa bụ nwunye pastọ, nke bụ na ndị nebo na-akọwa na mgbe ahụ ife ame na nwunye pastọ korulu akpịa ka ọ pụba n'oketika na-afụkwanụ maka esteti anụnwa fabi bụ ife fụlụ ya bụ nwaanyị ka ọ na-apụ na-ajụzi ya nwaanyị ebee ka ị na-eje na okwo dighị ụtọ wọ n'ime ụlọ ndị mmadụ ju na-ebe akwa na afọ okwu otu mkpụrụ anya mmiri n'anya ya bụ nwaanyị na ọha ebekwa akwa na ya bụ ife ahụ erute di ya wee sị ya na ya chi ya azụ na-achọ ka a ya etiburu di ya jee ụlọọgwụ ti okolo akpa na-achọ ka ọ pụba n'ilo na ebee ka ọ na-eje n'ọkwa ntụ a ka esi wee chụchi ya takwa ya bụ nwaanyị azụ. Oluzie mgbe e butere moto wee tinye ya bụ pastọ ka e buru ya jebe ụlọọgwụ n'ọkwa ya ka a na-akọwa na-eruoru n'ụlọọgwụ wee burukwa pastọ wee banye na ICU ka eje kwachie na ya akpịrị ya mara ka ife mere ya ti wee mee asị na nwunye pastọ pụtara n'ilo golu ife na-atari na-eriri nri ebe di ya nọkwanụ n'ime tiyeta na-azọkwanụ ndụ ya. Ndị mmadụ na-atụzi ya bụ nwaanyị ọtara akwụkwọ ka edi edu according to ndị nebo fa wee na-akọwa na ya bụ pastọ bụkwa na ezigbo mmadụ na ọ ha achọ nsogbu na fama akwụkwọ ka ụdị ife anụnwa si wee mee na ọ na-abụ na gịnị nwere ike ibute ya bụ pastọ igbu onwe ya, ọ na-abụ na ego adịghọ ka ya bụ pastọ na-eche ka o ya etikwa ụgwọ ụlọ ka ọ na-eche ka o ya etikwụrụ ụmụ ya ụgwọ akwụkwọ ka o nwere onye ekpere ekpere ọgahụ ka o nwere onye mere fasting and prayer Chineke azahụ ka ọ na-abụ na nke ya bụ pastọ kpere na Chukwu azaghị ya o ji wee chegide o wee tinye iji aka ya wee gbuo onwe ya. Aghọta akwụkwọ m ụdị ọnwụ nke adaonu kedu ka mmadụ dị ndụ ya eti were aka ya were mma kpoipu onwe ya akpịrị ịtịkwa m kwuo ma sịkwa unu na ọnya na otu spiriti na anụ ọgụ na ọ bụrụkwa na ọnya ji aka ya gbuo onwe ya ịma na onwe spiriti bịara ya ọgụ wee banye n'ime o wee menwuo onwe ya ife anụnwa ma ọ bụzikwa na mmadụ bata gbuo ya ama akwụkwọ m n'ọkwọ nke nnọtị ka m wetara unu udochikwanụ.